Owalamia. Hey, tilekenda. Tileke. Hey. Telerozana. Na heki fuftra wogene. Anamani hineku. Momoga mutu mapingo muna webranga bia brana wogam. Brana wogam here. Momoga mutu chileka bagoko. A new customer just messaged you on TikTok. Reply. Elehi chimana wogam here. But to send the other request. Telerozana. Moderator, Bugotia back. Watch Italia. Watch Italia. Well, we should watch Italia. My name is the Wicked. Come on, subscribe for that, please. So you can subscribe or check Kabago. Subscribe or like ya share ya. Awaraya bag. Watch Italia. Get back. They just know what ya takushi is again for what? Subscribe for this place. Chineka Bago. Oya mpaga. Hello, what a crash about Mono there. Namay Hana about dead. Braget, yeah, Bishop, Nagrimna. Good afternoon. You won't like it, won't work. I won't walk in. It won't work. It won't work a cake, but for that time, but Chineka Bago. Okay, but Lanta. On your Mumma Bianga, Shabba, I be that. On one wire, yeah. Why? Emma, Yes, sir. it's you, why? A June wine. Then a lake away on one get none again on one. We on one Shabba no warrior. Money are born wearing soon. Money are born wearing so. Get a bone, so we are haragging one. Yes, sir. Yes, sir. Mahumata Kraharaga. Mahon size here. I don't know. Yeah. Say hello. Hello. I'm working Shabamana, Bagam Bishop. Atanna. I'm working Shabamana, Bagam Bishop Chideka Bagok. Amuma. Sorry, where will I? Let me tell you, Lion, Ikerish, one Ikerish. Wabigo. Chief to Tazo, Chief and Tazo, Wabigo now. Breastfeeding father. Aharalagan Edla happy. De la happy, Aharalagan Edla happy. Keba Ponte, man, what a crefil on a wooden. When you're Shabamon knock August meeting. Okay, man, how I'm going to Gabana social media. Yes, sir. Ngadi room work interview. Yes, sir. Okay. Retired but not tired single father. Telephone na la kapi ya tokel ramas. The way for na la ma ho ko gala ramas to this boy. Banyoda television. Off that television. Banyoda television this boy yiro ye kalaba. Nwa yiro nye mongo banyo television na. Nwa pingo. Prange megram ye sabaponte. Lelo kwea. Nwo coil bianga bia kwa. Me shlata to kwa yire coil go post to ga. Me shlata to go post to ga. Asigi me she go post to ga. Chile ka baga ko ike wosu. Me she go post. Me she go post ta. Asigi me she. Look at to kwa na de kwe meshi. Leno. Furo ko coil aga. Look at all here. Look what do kwe gara nwe. Furo ko coil na meshi he meshi aga. Ukwenwe.
Podasiki meshoku. Nganine rechoge. Unye riri. Hey, Shinga for now, Shinga for now, Shinga for now, this girl. Shinga for now, that way, God nigga no. This man, I hate deceive lady. This man, I hate deceive lady. That way, God nigga no. No to her, you change their own pumps. Branga claim gas and go father. You told your pumps on you. The powers that buy him got the patram in Henozu before you met Raf. Look at. Look where brew, ball a bagang, him my way by ball auto. But la no to nego last and go for them, Engomala. Ball a bang, him my way by ball auto. But lo to no one a meshi. We win it, Papa Tebe, Baburiski Karaka, Babo Barana Libo. Nyeri. G-string go leki ni me. Okay, Kapjua. And I mean G-string. G-string go leki ni me okay. And I mean G-string, sir. You get G-string. Yes, sir. Mochimezi. Not to go to phone the bank now. Not to go when you telephone mana hungi. Ikele all back. Etiche wine, etiche go wolf. Ikele all back na keshi baponte. I have forgotten gaga boana tiwe cobra. I have go chimezi. Chimezi on your kesaga. Chimezi Kemezi. Chimezi Kemezi retired but not tired. Single father. With the phone now close to your face. With the phone now close to your face, na bingo. No Tony Adi. Papa Mono knock and then Neja Tamai attack them my hate when Nyeri. But I time or apple. Yes, sir. I think Palap one. Yes, sir. You want your bag? I'm on Ibele. Ibele Okuna Olu Imo State. A ben or Lord Nemo State. Ibele Oku. A ben Ibele Tilekabako. I'm on Ibele Oku. Ibele, give boy Ibele, Irole my place now. Ma nga ignore Tajan Ibele Oku. Ekugeku gije ima your local government. Ima who your village. Ekugeku gije wa bingo. Yes. Ape rola teba amabaga kati here na. Amabaga kati here. Your local government wogene. All local government. All local government. Nebe ni Imo State no all local government. Ibele, I'm on Ibele. Ebe ni Ibele. Ibele Oku, Ibele Oku. Wonya akwụkwọ. Mbasa. Ekwafuola ọbara mbụ. Mbasa. Iji akpọ ntu. Mba. Eleghị ihe megide nwaanyị a hafụrụ gị nwa afọ. Lama. A new customer just messaged you on TikTok. Money like in good time. You believe all the here you believe. So I'm ready. He believe Gini ano na wait good time. He believe I will hear Gary one believe. Can he believe? My dad is just a family problem. Or that bad. But you keep on dead. Amake branga boga dead. Ihungam papurishi. Ihungam kerishi. Family problem. Ihungam kerishi. Ihungam kerishi. Ihunga maybe branga bogam dead. Lanya. I'm a lay. I'm a phone na. I'm a just pogono. Don't ever keep them dead. But I'm dead and I can him. But if I'm dead and I can him. I'm off. Branga Shabamona. Pogonya would dead. Wa bingo. Oya would dead. It's like a bagoko. A cookie. Branga Biapogam dead. Ugogana name Meshe Branga Biapogam dead. Paruku go post to Bianca. Monya would dead. You really was, sir.
I'm not getting down. No, I'm not getting katamoto babu. Don't try it here. Pagina maga hadendo. Mba, ha agbanwe. Chai, donna. Chai, orphanage. So. Go body shit no yerem. Turkey. No Turkey. Yes, sir. Gini buru nna gị na nne gị. Ha nwụrụ ọnwụ chi ha. Ha? Ha nwụrụ ọnwụ chi ha, onye egwu ha. Ajọsụ. Leke wa ọnwụ chi ha. Nna gị na nne gị ọkara nka nwụọ. Yes, sir. Akara nka. Family of the ancestors na Igbo bụ oge ha ruru. Iji agba ncha? Mba, sir. Iji ata akwụla? Mba, sir. Ibutula ọrịa sokwa ịdakwuru ụwa. Mba, sir. Ọ kere mgbawa amụ o mere gị n'amụ. Mba, sir. Ọnụ amụ gị ọ dị ụtọ a? Ka ọ dị ụtọ a? Ọ just dị normal. Were ọnụ demonstrate m hụ ha normal ọ dị. Ụtọ a ka ọnụ amụ gị dị. Chineke nna. Ọnụ amụ, ọnụ ikputu, ọnụ amụ na-adịghị mma. Dole nwe akwanụ ọnụ amụ gị mere ọnụ amụ gị ji dị like that. Oh, ofu one lady m na date before. Onye ngwa ka onye Imo steeti. Onye ọcha. Onye ọcha ṅụrụ gị ọnụ amụ gị anọ like that. Yes, sir. Eh? Yes, sir. Mamụrụ ọ nakwa akpa gị akpa before ọ ga na-anyụ. Yes, sir. It is sure. Very sure, sir. That's where there is a fool na amụ gị again. Taa na awụ mmadụ nọrọ ọtụ nnọọ ya agbafugo something. Enwe nke fọrọ ọnụ n'isi. Kege enwere ike ka afụ na afụ. Ị nọrọ aṅụ agha amụ ṅụ bag ya. Aṅụ bag ọ na-amụ gị ahụ. Ahụ ọ dịkwa gị? Kemgbe ahụ ị gakwala n'ụlọ ọgwụ akwazigharịa gị. Ke hafi otu ahụ agagharịga. Ge hafi otu ahụ agagharịga. Echi na-aga epụta na ọrịa ọgwụla gafere na-aga ekote ka onye nwaanyị. Kpụrụ amụ gị ọ dị abụọ kọwa atọ kọwa ofu. Abụọ. Ma nri eshi. Yes, sir. Genotype gị. O Genotype gị nwa bingo gị jụọ m genotype gị. AA. O positive. Blood group gị. AA. Mommy, Daddy, Yeah. is the patient. Ọdụnwa ka nwa gị kpọga gị ma ọmị akpọga akwụkwọ gị daddy. Akwa enwere ihe mere nwoke ịgbapụrụ ntị akpọga gị ma ọmị akpọga gị daddy. Ịhụrụ otu esi akpọga gị ma ọmị akpọga gị daddy onye eriri eri dị ụtọ ịgbapụrụ ntị ka isi. Nwa bingo ịhụrụ otu esi akpọga gị ma ọmị akpọga ahụ gị daddy. Kama lewa anya ebe a gị na-atakoshiri meze lewa anya ebe a ibara gị atakoshiri egbuche eze. A na-akpọ gị ma ọmị akpọga gị daddy. Hịrị onwe gị omeghe nkwa gị. Ọ na-amụ gị eyicha ọnụ ọtọ ka ị bịa nga bịa aṅụghacha esi iwu nwoke. Onye anụ amụ ya dị otu a ga-esi na ọnụ amụ gị dị mma. Ụmụ nwaanyị ole ka ị tara ala kemgbe ị pụtara ụwa? 6. Ị tara 6. Ị tara 6. Gị tata nke mere gị single father na. Ị tara ụmụ nwaanyị 6. Gị tata nke mere gị 6 ịhụ ị tara enyụkwara anyụ. Ọfụma. Mgbe enyụghele mkpu itiri. Ese? Ya ihe imere. Nwokorobịa onyonyo ya
Onyonyo. Onye agbaghị ọgwụ n'ụlọ ọgwụ. Genotype gị? Genotype mo O positive. Blood group AA. I think so. What phone number gị? 1 minute. There be kunye mo 1 minute kam depte bu mi anishin. Yeah, new number. Hey, this house I won't want to cook and talk. Mba. I won't want to get a talk. Mba. And you need Brumoge. In a Brumoge, how number casting a wapata. Don't call ya give me Brumoge. I'm going to block here now. Sorry, where sir? Plus 90. 53. 66. 03. 78. 36.